Udele, why are you running? You see, for this life, nketa na ata ata ada aboja, nketa na ata ata they make noise. But hear me and hear me out. Hear me and hear me out. Ige eri anoge, udele. Udele eri anoge. Agwagom go kwa before. Udele eri anoge. Udele your generation ge eri ano ha. Akwagwa udele. At least it don't happen now. If they play the show, stupid human being. If playful madu ne to tarime and bojere iba ahia crayfish la ahia so la ahia tomato. And for you udele, Baffra, idiot human being. Lady ozunram, irigo no ozugina. Akwe udika, emase. Those that do doesn't cap. Baffra is unstoppable. Baffra is unstoppable. No Baffra, no peace. No Baffra, no peace. Baffra is unstoppable. You see all those money you collected. You see all those money you collected just to sabotage your own homeland, your own mother's land. You must vomit the money to the enemies. To those that gave you the money, you must still vomit the money because you can't achieve the goal. You can't achieve your goal. With your students that are backing you up. You think that you are wise. Why are you running now? You are making a noise you are making noise all the time. Udele, why are you running? You see, for this life, nketa na ata ata ada aboja, nketa na ata ata they make noise. But hear me and hear me out. Hear me and hear me out. Ige eri anoge, udele. Udele eri anoge. Agwagom go kwa before. Udele eri anoge. Udele your generation ge eri ano ha. Akwagwa udele. At least it don't happen now. If they play the show, human being. If playful madu ne to tarime and bojere iba ahia crayfish la ahia so la ahia tomato. Rubbish human being. I don't have much to say. Dear friends, we are fighting for the good of everyone, and we must keep on fighting, and we must fight to the end. God bless you all. Thank you. You know, this video is going direct to ijele. You know, people in life doesn't know their problems, and there is some people that doesn't have handwork and doesn't have something doing. They only go about and looking for troubles where trouble is not. Ijele, I haven't looked for your trouble for one day. I haven't called your name for one day. But always you are calling my name and you are looking for my problem. Ijele, your days are numbered. Ijele, your days are numbered. I'm telling you right in your face like this. I'm telling you that your days are numbered. Beware. Beware, because you have called problem for a long time. And problem you shall see. You understand? Problem you shall see, Ijele. Mark it somewhere. Your days are numbered. Ijele ga isi ka lori bata gon bai. Parata ndida ka enwe. Ijele. Ijele onye ara. Ijele. A na-akpọ gị ijele gị na-ezugharị. Ijele ị nwere obi gị nwa. Ị na-akasịtarị Nnamdi Kanu maka federal gọọmenti nyere gị obere ego. Ọ dịghị ka ị nwego initial gara bi. Ebe ọ bụla ịpụtara gị emepe ọ na-asa. Ijele ga isi ka lori bata gon bai. Parata ndida ka enwe. Ị nọ ebe ọ bụla ịpụta na social media na ị na-eti mkpu wo ka a na-eji gị. Ka ebe o ruru ego na Nnamdi Kanu. Ọ wụ n'ego ka ọ na strength ka ọ na brilliant ka ebe ọwụ ị ga-eji pụta ị na-akọ maka enwere obere ego ewere tii gị n'aka ị na-ezugharị na-egirigharị ị ka dị ndụ na-akpagharị maka izoro ezo. Ijele gị isi isiri ike gbadata ndịda. Mụ na-agwa gị agwa Ijele isi isiri ike gbadata ndịda ka anyị nwee ọwụba ọ dịgo gị ka azin epụtala social media anyị na ọla ime ụlọ gị vuru ite ị na-akasịgharị Nnamdi Kanu gịla ya wee biri ka a sị na gịla ya ma ọ banye ego na ma Nnamdi Kanu zigo na ọkwụsịgo agitation Biafra today na nweta ị ga-esi ruo gịla ya abụọ ọ nwere otu ọ ga-esi ị ga-compete gịla ya abụọ instance hapụgoro instance na ị ga-akwụli ọ tọbara gị tọọ gị final gete na castigate Nnamdi Kanu maka e nyere gị obere ego esi a maka ị na-wet federal gọọmenti obi ka gị Ijele gbadata akwa ịgbala ọsọ sinisi abụbe nna ya gbanwuo
gaa nọrọ for how many years? Isi siri ike ijele gbadatabe nna ya. Isi iwu ijele na isiri ike na egwu adịghị atụ gị na iwu nwoke ṅụjuru ara nne ya afọ na na-egburi na eme osu nwoke esi anwụ nwoke na isiri ike na onwere ihe anyị eme. Ijele gbadatabe nna ya ka gwazie gị na mmiri ọkụ na-egbu mbe ma ọ na-eri ahụ. Ka agwa gị na mmiri ọkụ na-egbu mbe.